enigo ozu Maazị Ichie Michael Onyedikachukwu Odumodu na mbarabe ya dị na Obunagu Akpu village ukpo dị n'okpuru ime obodo Dunukofia na Anambra State. Ọtụtụ ndị bịara iji wee kwa akwa gosi mwute maka ọnwụ nwoke a bụ nọọ ndị nke na-eru uju maka ọnwụ ntụmadị ya, onye ha kọwara na ọ nwụrụ na oge o nwere ihe mberede nke okporo ụzọ ka o si Ọka wee na-aga ukpo be ha maka otu ọrụ nke o nwere n'ụka. Gere akụkọ etu mmemme enimozu a si wee gaa. N'okwuchukwu ya, Right Reverend Samuel Chukwuka bụ onye bishọp Isukwu Atọnagoro ezumike nka chetere ndị otu Chineke mkpa ọ dị ịgba mgbọrọgwụ n'ime Chukwu, bụ nke o kwuru na enweghị onye ma mgbe ọnwụ ga-abịa, ma rụtụkwa aka na Ichie Odumodu, onye ndụ ya bịagoro n'isi njedebe, bụ onye biri ezigbo ndụ dịka ọ bụ onye maneja na First Bank, ma bụkwaziarụ onye echiri echichi n'obodo ya, ya nakwa onye na-ejesi ụka ike ma kpee ekpere ka Chukwu nabata mkpụrụ obi ya na ndokwa. Nwa izizi onye anụ nwụrụ anwụ bụ Maazị Chibueze Odumodu kọwara nna ya dịka onye udo, onye eziokwu nakwa onye ji ịhụnanya ebi, bụ nke o kwuru na ọ bụghị onye na-achọ esemokwu ya na mmadụ, kama na ya na onye ọbụla na-ebikọrịta n'udo, ma kenezikwe nna ya lagoro mmụọ maka nkụzi ọ kụzigoro ha. Nwa ya nke abụọ bụ Maazị Akolisa Odumodu kọwara nna ya dịka onye na-egwusere onye ọbụla egwu, ma bụkwaziara onye na-adị uchu inyere onye ọbụla nọ na mkpa aka. Ọ nọkwaziri n'ebe ahụ kọwakwa obibi ndụ ka ya na nna ha si wee bi, ma dozikwa mmadụ niile bere ebe ahụ ọdụ ka ha bie ndụ ha n'ụzọ kwụ ọtọ. Chief Paul Odumodu, otu onye n'ime ndị ezinụlọ ahụ, kwuru na onye ahụ lara mmụọ bụ ezigbo mmadụ, bụ onye fere ụka ma obodo ọ nọ ya, ma bụkwaziri onye rubere isi n'ezi omume ganye mgbe ndụ ya n'ala. N'aka nke ya, onye President Council of Knights nke Anglican Diocese Ọka bụ ọkammụta Ịma Ezenwaji, n'oge ọ nọ na-ekwuchitere ndị ọzọ ọnụ, mere ka amata na onye alara mmụọ bụ onye bụ ife nyegara ndị ọzọ ma n'ọlụ ya ma na ndụ mmụọ ya, ya nakwa obodo obi n'ime ya, ma kwuo na ọ ga-ewuteche ha n'otu ha na mansi na-afụ ya ọzọ. Ichie Odumodu nke lagoro mmụọ bụ onye gbara afọ 64, bụ onye jikwa okwu ya agba izu n'ụlọ ọrụ ABS Radio and Television. Ọkammụta Stella Okunna, onye Deputy Vice Chancellor Paul University Ọka, nakwa imerime ndị ọzọ bụ ndị bịara ka ha tie ezinụlọ ahụ aka n'obi.